Onyoma. Okamiri na Boma. Onyoma. Arubara. Onyoma. Onyoma. Jebe kita muze. Onyoma. Naba kita muzara. Onyoma. Yesere bigana mamogi. Onyoma. Ineleta numo, ojeleta. Mbendaza na guru nibo bono. Agora na yemuno juno. Manu kerekero yengugu adeya wachali. Oluti bemo. Ola kogi jure juro. Onyama dodo. Akabajiri gbe moya. Oluti bebo. Ola kogi jule julo. Ese chine mero. Onyama dodo. Onyama. Ekene kadere ese chine mero.
Ndị
ebube na Lagos Fichi buribu Agiso na ndị njide ebube Unu so na ndị njide ebube na Lagos Unu na kudebe mo Iwewe masibu sister calm down Committee ga-emezi Committee ga-emezi Hameze ya mo hapụ n'anya Hey! Onye na-eme ya Onye na-eme mo Onye na-eme ya Onye na-eme mo Onye na-eme ya Chairman nọ na ya Chairman nọ na ya General chairman ọbụghị na-eme ya General chairman ọbụghị na-eme ya General chairman ọbụghị na-eme ya ọ gaghị akọ n'obi gị ọ gaghị akọ na be gị 2024 ị ga-enwe ya enwe ego ga-erubere gị abụdị ọbụ iri ya onye na-eme ya onye na-eme onye na-eme onye na-eme ihe owowo ihe owowo gwa m onye na-eme ya onye na-eme ya onye na-eme ya onye na-eme onye na-eme onye na-eme uche nwanne m abụ gịnị uche nwanne m abụ gịnị igwe akpa ego wee bịa onye na-eme ya onye na-eme ya gịnị ego dị na mma gịnị ego dị na mma mgbadebe ọ bụ gị na-eme ya ọ bụ gị na-eme ya onye na-eme m onye na-eme m onye na-eme m onye na-eme m n'ọdụ eluigwe ha bịara dị ya na ha bịara abịa na ha bịara abịa ndị na-eme ya ndị na-eme ya ndị na-eme ya onye na-eme ya onye na-eme m onye na-eme m onye na-eme m onye na-eme m onye na-eme ya ọ bụ gị na-eme ọ bụ gị na-eme ya Chinedu nwanne m Chinedu nwanne m Chinedu nwanne m onye na-ele gị ilo onye ahụ were ọnwụ onye ahụ were ọnwụ maka ịnwe were nduwo ndụ bụ ihe ụtọ ndụ bụ ihe ụtọ ndụ bụ ihe ụtọ ndụ bụ ihe ụtọ na-eme ka mma m ọ bụ gị na-eme m ya onye na-ele gị ilo onye ahụ were ọnwụ maka ịnwe were ndụ ndụ bụ ihe ụtọ ndụ bụ ihe ụtọ akụ na ihe nwe ọ ga-elu gị aka kọnekshọn nọ na ọ ga-elu gị aka onye na-eme m onye na-eme m ya ị na-eme m Chukwu gazie gị onye na-elo gị ilo onye ahụ nwere ọnwụ onye ahụ nwere ọnwụ onye ahụ nwere ọnwụ maka ịmadere ndụ ndụ bụ ihe ụtọ ndụ bụ ihe ụtọ mana ndụ bụ ihe ụtọ ndụ bụ ihe ụtọ atụnye ego elu ịdịka ugo nwa mahụ atụnye ego elu agbawa gị nkiri atụnye ego elu kọnekshọ na-eru gị aka atụnye ego elu feba ga-eru gị aka atụnye ego elu ihe dị mma ebebe ọ bụ gị na-emebi ya onye na-emebi ya onye na-emebi ya onye na-emebi ya onye na-eme onye na-eme onye na-eme pebe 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 ọ bụ onye na-eme onye na-emebi ya Chineke gọzie gị nụ n'oli gbada na 2024 igbo n'aka niri ga-ebute igbo n'aka ebe ị ga-ebute ịga n'iru na ọfọ ga-eso gị nụ n'ahụ onye chere gị ọnwụ ga-enwere ọnwụ onye chere gị ọdịna ga-anọ lele ọbọlọgụ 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 ololololo ihe bịara n'ọzọ bụrụ bụ ije ọma
Zuru kebe maka na akwamozu emeka okeke bụ akwamozu anyị o anyị anaghị agba oke ozu emeka bụ ozu ndị mmadụ dị mmadụ ife
Ozunne ya bozu ani yo. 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 Akwebonya no kona wachi yo. Emeko keke na madi madi beti no ga wachi yo. And I be a tinyo way off my head go when I use them. Kabama mi do the end. Bakankolo gakoko. Bakankolo gakoko. Bakankolo gakoko. Bakankolo gakoko. Bakankolo gakoko. Olu go benje makanga o. Hey, I want it in my yebele. Namana mahuya. Joya jo, joya jo, joya jo, joya jo, joya jo, joya jo, joya jo. Bidi, bidi. Agono, awoke na waya ko wine. Ayu woke bari bomego. Chineke gozeki yo. Hey! Kabaga mamo kankola ga kuko. Isimuko. Tupanya na tawa Lagos wo. Tupanya na tawa Lagos. Before I am untouchable. Anyway simple. Emeko keke. Menchi ama. CBC untouchable. Nandi lese no good debele ya o. Oba chane ya kebuari ba yebuari kebuari ba yebuari kebuari ba yebuari. Kona nosu. Imani zuzu ndinde na twegu Jehova. Esira jesio, esira jesio, esira jesio, esira jesio, esira jesio, esira jesio. Oh. Isimu kala gagogo. Soni sona di joma jiti ebube na maledi madi beti yo. Hi sona di maledi madi beti jiti ebube yo. Akuwaga akunyaki yo. Okwiwe webe muna simu sister chele na di committee ke bezi yebezi. After 24 hours une mezi yebezi. Unu bumire jabanyo ako. Achọrọ m ịkọcha akụkọ a. Emeka were ya gotere m olive oil na nnu. Si mụ sista n'isi m bịa o. Sista bịa na m o. Sista gọzie m o. Tupu m anaba ọzọ bụrụ papa m ozu nne m o. Mgbe ebe ejebele wesi Emeka o. Emeka ị ga-afụ ya n'anya o. Ọ bụrụ na ihe a chọrọ ime na efu ya n'anya gaghị ekwete na Chukwu lụrụ ọlụ ebube. Emechara m Emeka ekpere anti-confirm ya. Omeleme o. Omeleme o. Omeleme o. Ọkwa n'azụ buru nke omere o. Ọkwa n'azụ buru nke omere o. Ifụrụ n'anya wee ekwete. Ifụrụ n'anya wee ekwete. Akọghị ya akọ o. Emeka wee lara 4 days ago. Emeka wee mọba m. Si mụ sista o. Amụma gị n'omena. Ihe anyị buru na amụma na ọbịago na mezu. Isi dego kwuru gị nyebinye m obere n'azụ. Igbo ka Igbo. Ị ga-aga n'iru o. Ị ga dị ka echi n'eche anaghị agwụ agwụ. Ị gaghị anyụ ka ọkụ. Ndị na-amaghị gị bụ gebido mawa gebido tata gaba o. Were ya nwayọ nwayọ. Emeka wee gbawa m o. Mwesi ya menchi ama na ọgịnị mere o. Ọsị mụ sista o. Ọkwa ịgwara m na a ga-agwọrọ m ọgwụ. Na achọrọ nkwacha nne m ka ebugharịba m ebugharị. Mana ọ bụrụ na mmechi ebela na ngafụ n'anya. Sista mmadụ bụ ọgwụ bịa na kọmpandụ m.
wee nyere m ọkụ mapụrụ m si egbe wee nwụsara m nwụrụ m ka o bewe nwunye m wee fụ ya ọla obodo wee gbakọta wee nwụta nwoke ahụ wee sị ya were ure m ka ịtawa anụo tawa ure m ka ọ bụla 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 tawa ya tawo tawa ya tawo tawa ya tawo onye si geri aka nsi onye aja geri aka aja ojo faga na ojo faga na ojo faga na ojo faga na abulu ko ka bola du anti akwa tari ata ata kwaria wote we ta wurio awuli ko ri wurio e we si ya bologun na ba begio owe je bonji logun na be meka we bologun we na wa be ya o bologun na wa be ya o bologun na wa be onye sigeri akansi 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 eya omeleme ndazu bro omeleme magana chanyi ba anu mala no nya gbalaga aka na alu ogu ma wajaka dibia gwala ogu emeka we simo sister David ro mi ebido after pamozu kansa dara gibido kinedekede osimu sister na mu melegodi ọkọ otu onye na-emeke kwe na kwuru ya o ibia na melody mali vete meka donyala uo anya donyala ya iye ni na ministry na jeje na ọnọdie kabu celebrity ni onye mere celebrity ọkwa onye kwanyere gị ugwu kwanyere ya ugwu onye respect gị respect ya emeka chọkwa mechi ni na-aga ma bịa bịa odi ojebe wilo anya anaghị ejebe wilo egwu anyị bụ ojebe wilo egwu m ojebe wilo egwu m bụ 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 ojebe wilo abịala ma n'ọzọ bụ ojebe wilo abịala ma n'ọzọ bụ ojebe wilo abịala ma n'ọzọ bụ ojebe wilo ka be nwere ihe nchọrọ ikwu ndị si m hapụ ministri m ka nje kwuwe egwu ọgị kpọrọ m ị na-achọ ịgwa m na onye kpọrọ m dị confused ọkụ ọ gụnyere nwata anaghị ahụgbu ya o onye ji ya lụrụ ise ga-egwurucha onye ga-eji m ịnọ ị ga-atụfu ha tụfu mba ọkwa ị ga-akpọcha ya mụcha ife chi ya na-elu mma obi don otu obi gị otu a ka ego gị ha ịnụ na oli ụfọdụ si m hapụ ministri ka nka kụwa egwu jụọ ahụ ọ bụ fakpọrọ m brọda kwa onye ji ya lụrụ ibu a ga-egburucha onyinye o nyere nwata anaghị ahụgbu ya ahụgbu oke nketere na oyiri nne na osika o nne mụrụ m ma na nketere amụma nne mụrụ m ma na nketere ọgwụgwọ nsọ maka na chi m si n'aka m wee gwọ nne m nne m ọ bụ eziokwu nne m ma na nketara egwu maka na nne m gụrụ egwu nna m gụrụ egwu ezinụlọ anyị bụ egwu gụwa ya gụwa dịka si ada na ada ahụ dịka ọkwa ịma na nketere amụma ọ na-eme mkpuo ndị ụfọdụ isi m sista ka eke isi fụ ya o jụọ ka ma mo so kwadebe m hapụ ministri m ka nka gụwa egwu ịnụ na oli
Ihe karịa bụ Jizọs. Ndị nọ die, ọ menu praten, ọ wenu praten, mama na, ndị ejumeju, ọ bịa na m n'ahụ. Ọ ndọtụ oche na. Eze mmụọ ejiga baba. Eze mmụọ ejiga anyị isi. Ọkụ n'odo. Na unu ndị ji ebube na ministry. Ndị ji ego. Asị m nga n'ụzọ onye gbasoro ọmụmụ ayọla. Eze mmụọ ejiga baba. Eze mmụọ ejiga anyị isi. Ụfọdụ na-achụ m ihe kalama obi na ọkwa gị o. Ihe njaba mba o, ihe ịchọmacha egoli. Ihe eje mgbe o jere bawa elo na mba o. Agwanola agwa na be efere o, ibu n'Okechi. Agịdị gbachi onye dịka Chidom. Agịdị gbachi onye dịka Chinenye nwa. Onye dịka Chinenye ego kedu onye dịka onye na-enye ụba n'alụ. Iwere ihe karịrị ya dịka ya enye na. Iwere ihe karịrị ya o dịka ya enye na ma maka ọ bụ n'Okechi m Okechi. Okechi anyị achaala gị ọgbọ. Okechi anyị achaala gị ọgbọ. Ebe ị batara ihe na-eme o. Okechi bata o. Bata bịa anyị ejima o. Bata bịa tabu o. Bata bịa anyị mma o. Bata bịa anyị di. Ihe na-eme ka anyị na-ekwuwe na mmụọ. Ihe njiri karịa. Okechi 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 onye nwụrụ n'elu obe si na ọnwụ bilie. Ike iri ahụ ejighị gị, ike ọnwụ na ojighị gị. Imeriri ike iri mere ike ọnwụ chi Okechi. Okechi bịa ka Ijeọma gwa gị okwu gwa gị na di nyere m ụdị m mma o. Ka m gwa gị okwu gwa gị na nwa inyere ndị m mma. Eya Okechi. Nwoke obiọma amara mma zụrụ alụwe. Ị na-asọ mbe oyi Chukwu mana bebere gị erika. Agịdị gbachi o onye dịka gị ye. Onye dịka Chigbolo ma ọ bụ ihe njiri karịa. Okechi eme ya wolomo eme ya wolomo. Okechi ya cheta awogo hicha awo manya. Ana m ayọla ịbala n'ime Okechi wowowo. Ana m ayọla ịbala na nkume bụ Jizọs. Onye nyere ndụ fere Okechi aka eke. Onye nyere dị bọọlụ Okechi abụ ọma ya. Maka ọ na-eme ihe niile nke na-ekwe omume. Onye nsọ akwa gị ka ndị aba. Onye nsọ n'ihe bụ na akwa gị mere ya. Onye nsọ akwa gị ka ndị karị. Ogechi Ogechi achọwe ka afụfụ Ogechi na-agba. Mgbatụwele bụ Jizọs. Ihe jikarịa bụ Jizọs. Ihe jikarịa bụ Okechi. Okechi m Okechi malekwanụ n'odogwu. Odogwu m bụ Jizọs. Odogwu m bụ Jizọs. Okechi bụ Jizọs. Okechi bụ Jizọs. Okechi bụ Jizọs. Ọ bụ mma ọ bụ mma
okechi ihe jikarịa eze mmụọ ejiga baba eze mmụọ ejiga anyị si ụfọdụ na-ajụ gị ihe kalaga obi na ọgba ya o ihe ijaba mba o ihe dede jegori ihe ije eje mba o jeleba wee lo na mba o akwadola gbọ na be efelo ọ bụrụ okechi awụ ihe na-aza nwata mụrụ mụsi ike nwata chi ya mere odogwu nwata chi ya mere ọgaranya nwata chi ya na mara ojii naanị na chikugo osi ya bịa maka gbaka m mbọ bụ ego nri agbaka m mbọ bụ ego nri agbaka m mbọ bụ ego nri agbaka m mbọ bụ ego nri aka ji ụwa ga-ejisi gị ike maliki na mụ kelele ya maliki na mụ kelele gị ọsụ ọfịa ọ bụghị gị ga-asụ ọfịa mana aka ji ụwa ga-asụrụ gị ọfịa isi na oli maliki chukwu gọziere ndị ifurotisa abụọ m 500 naira 500 million 500,000 eluigwe ga-egozi gị ihe buti ego emere gị ụzọ eluigwe ga-asụrụ gị ọfịa ọsụ ọfịa ọsụ ọfịa ọtụ mpọ na ọ ga-asụrụ gị ya sụọ ihe kara m obi bụ na mụ nwere odogwu ka odogwu m ọka mmụọ eleli enwe ite ọgbanyụ ọkụ bụ chi m agidi gbachiyo chi gị bụ anwụ anwụ chi gị bụ emebi emebi chi gị bụ aka nka chi gị bụ elu ule ewuche erichawo ihe ọ na-eme nyere ya afa ọ naghị echi ọzọ mana n'onwe ya ma ọzọ n'onwe ya ịchọrọ ọzọ na-ebiri ebiri nọ na oli aka Chukwu na Zion bịara maka gị o ọkwa otu onye na-eme ka ekwe na-akụrụ ya o ndị uwe ozi ga-abụrụ m menchiama nọ na oli thank you sir aka Chukwu mbịa ministri m ozi ga-abụrụ m menchiama n'enugo maka na nke ichiri m ode m ma o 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 brọda Chineke gọzie gị ka ihe a na-etu gị gwa m ihe a na-etu gị ka ngwa Chukwu chekwabala nke ịnọ na ori inweghị ize n'ọzọ ọ bụrụ na inweghị ka nchie gị o nwata chi ya na mara oji ndị ilo ya ọbịa mụ na alụọ mechiamanụ na ndị madị malibet dọnyara alụ sista gị sokwa wee bịa ọkwụbọsị bịa na n'ọfisi m si mụ sista achọrọ nke gọrọ m egwu na beri alụmama m kedu ihe m gwara gị nsị gị na bazia na okwu ebie na ebe ọ bụ na ị chọrọ ka sista gị gwọrọ gị egwu onwe ihe ndị ndụ eme o nwere ihe na-eme n'ụwa ka siri m ike mana ihe ji bịa ọzọ bụrụ taa bụ n'iso n'ihe njide ebube otu onye na-eme ka ekwe na-akụrụ ya ọkwa nwoke debere gị nsị ji aka ya wee họrọ nsị mama Chineke gọzie gị ọkwa onye bịara anyị ọgwụ na be gị o na 20 gịnị o ji ọgwụ họrọ ọgwụ na Jenụwarị abịa o ji aka ya họrọ ọgwụ okwu eburu gị na amụma na Legọs bịara n'ọzọ bụrụ mezuo o mereme o o mereme o o mereme o o mereme o enwekwa ndị ọzọ chọrọ inyiri gị enyiri ha ga-eji nka mụrụ akọ ịnọ na ori ha ga-ama na ịba na-agba egbe ọ na-ahụ milk maka na anyị jiri gị untouchable untouchable you are untouchable you are untouchable
You are untouchable. Akajuwa jigio, akajuwa jigio, akajuwa jigio, akajuwa jigio, akajuwa jigio, akajuwa jigio, akajuwa jigio. Igaya wamu, igaya wamu dojigi, igaya wamu dojigi. Agaye bumugi, agaye bumugi. Onye sige olinsiyo, onye atakeri atawo. Agaya jisigike, anana bwebwe, yana munikuo. Ikwana negi kwana ngozi, ikwana negi kwana favor, ikwana negi kwana connection, ikwana na ya mepozo. Nikwe kwana gagozigi, agaye kweke mo. Onye chori bugiyo, akajuwa dojigio, akajuwa dojigio, akajuwa dojigio, akajuwa dojigio. Aeri dojigio, aeri dojigio, aeri dojigio. Ubodi bwake kwena bodike, ambaya na ndo, ambaya na. Ubasi kwala negi ke kwalo wodi. Akajuwa dojigio, akajuwa dojigio, akajuwa dojigio, akajuwa dojigio. Chijoma dojigio, makamadu dojigio, aguwelo yi dojigio, iyeli aba dojigio, odogu dojigio, odogu dojigio. Chijoma jisirigike, akajindumu jigio, akajindumu jigio. Eze mwana jigio, eze mwana jigio, eze mwana jigio. Emeka ya mwamu, sister gine bere gebere. Eka ya mwamu, ojichana mwamne. Only you can see you. Chino na mare di mari veto. Okaye kweke muo, okaye kweke muo. Eka ya wana muo. Eka kanka. 120 years, 135 years. Afaka kologiyo, afaka kologiyo. Akajuwa dojigio, chijoma dojigio. Odogumu dojigio, odogumu dojigio. We are untouchable, we are untouchable, we are untouchable. Anyway, God, no the gogo. Okay, mother, no the gogo. Mwaka akajuwa dojigio, akajuwa dojigio, akajuwa dojigio. Nebole go nage. Chinere go biama o kwendu wa neche na omuna. Heya. Enwele nchirimara anyị. Enwele nchirimara anyị. Ịmara n'ibu dike n'otu onye tere mmanụ aka. Isiri na ya anwụ anwụ. Isiri na ya anwụ anwụ. Maka na onwe onye bụ dike aka ji metụ gị aka wee daa ibi. Ọsọ wala ọna o. Maka na ọ karịrị mmanwụ. Ịzọ ọsọ karịrị mmanwụ. Mmụọ na-atụ egwu karịrị mmanwụ. Agadi ise bụ o karịrị mmanwụ. Igodo David karịrị mmanwụ. Onye mmụọ na-atụ egwu o. Onye mmadụ mmụọ na-ada n'ụkwụ nsọ ya. Ahụma amara me. Ahụma amara me. Ezi ụmụ mmụọ. Mmụọ na-atụ egwu ya ogo. Onye na-atụ egwu ya ogo. Onye ndị mmụọ na-atụ egwu. Ọbagụla dị mma. Chibọdị ije ọma o. O jiri ego machi ya nwa Odoba ka kodo welu lego. Ebubi jama e karịrị mmanwụ. Bedi mana o nwere ndị bara mmanwụ mana chi anyị karịrị mmanwụ. Chi anyị anaghị aba mmanwụ. Chi anyị anaghị aba mmanwụ. Odogwu anyị anaghị aba mmanwụ. Odogwu anyị bụ mmanwụ n'onwe ya o. Oke ikolopụta na ọgba mmanwụ niile anagbucha mmanwụ niile anagbucha mmanwụ niile anagbucha. Naanị ya na-agba na-esi o. Na-eri atụ egwu. Na-eri atụ egwu. Ebube na ọ karịrị mmanwụ.
Traditional
knowledge dio me we ge biri mu de bank no na ori dade ndegi ga no na mic na guru ga go na wara ga na bo ga bo he no na ori Chuku Kazuno Onye Bonika Umeze kwenu Somebody say Chioma. Somebody say Chioma. Percussion, percussion, percussion. Percussion. They carry the way. Peter, be a chimna, no more Peter. Oh, good thing. Jesus is my ladder.
ọsọ tụmọ ọnakwụronye gị bụ Chineke na-eme mma ọ dịghị onye dịka gị enume aname ihe ma Jizọs na-adị nnọ enume aname ihe ma Jizọs carry me dey go Jehovah carry me dey go dey go dey go carry me dey go Jehovah carry me dey go dey go dey go Oya Zion n'obodo ọma if your ATM is full, that means after today, it's your ATM is full. Onye yibukwa handbag Zion n'obodo ọma Zion n'obodo ọma Beni gbachara egwu gbafu ATM ijikwa ụkwụ na Lagos Zion n'obodo ọma Zion n'obodo ọma Zion n'obodo ọma asị m Zion n'obodo ọma tie ya nke mbụ kwụkwasị ya ugboro abụọ mawanụ nke ịdọ nke anọ nke ise n'obodo ọma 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 Aha.